ndị Igbo ukwu dị na kansụl Agụata ezinụlọ Ezeife niile ndị ikwu na ibe ndị enyi na ndị na-echere ha ezi echiche agbakọgo wee rie oriri ọgbụgba afọ 100 nke ide Sir Justice Nkachukwu dobelu Chinwike Ezeife JP. Joseph Egbeocha bụ nta aka wetara akọ na Sir Justice onye amụrụ n'afọ 1923 bụ nwa afọ Igbo ukwu mbụ na mbụ na onye nke abụọ na Agụata mgbe ochie niile nwetara asambo mahadum site na mahadum nke London tinyekwaziri ike dị iche iche ndị ọzọ kpara. Gere akọ maka nke a n'uju. Ya bụ mmemme ofufe nru Emerubela na Holy Trinity Anglican Church Igbo Ukwu bụ nke ndị bịara n'ime ya gụnyere onye eze ọdịnala obodo Ogidi bụ igwe pharmacist Alex Onyido, ogbo ya nke Ukpo bụ igwe dọkịnta Robert Eze, ndị otu DMGS Old Boys Association, ndị otu Awka Diocesan Council of Night, ndị otu Idoro ya Cabinet nakwa ndị ukwu ndị ọzọ. N'okwuchukwu ya na mmemme ofufe nru ahụ ka Bishop ụka Anglican Diocese nke Nnewi bụ The Right Reverend Ndubuisi Obi nọrọ cheta ka ya bụ nwa amadi na-emerube mmemme inye ekene si bido ndụ ya, akwụkwọ ọ gụrụ nakwa nkụzi ọ kụziri na DMGS ya nakwa ntụnye nke ya na mmepe obodo nakwa ọganiru nke ụka, ma gbakwunye na ịnọ ihe ruru 100 afọ n'elu ụwa bụ naanị ihe na-egosipụta ịdị mma nakwa ngozi nke Chineke. O kelere ndị ụka nakwa obodo Igbo Ukwu maka ịhụ na ha anyị aka fụ na ya bụ nwa amadi bụ onye mejupụtara ebumnuche Chineke zitere ya n'ụwa ọbụnadị mgbe ọ dị n'ụmụaka, kenekwa ya bụ nwa amadi maka iweghachikwa nye dịka e nyere ya. N'okwu ha dịgasị iche iche ka igwe obodo Ogidi bụ igwe Onyido, ọkammụta Eze Chikwado Mmụọ n'aha ndị otu Idoro ya Cabinet nakwa onye arọpụtara maka ịnọchite anya Agụata Federal Constituency n'ụlọ omebe iwu ala Nigeria bụ Injinia Dom Okafọ nọrọ kene Chineke maka inye ya bụ nwa amadi onyinye akọnuche zuru ezu ma kọwakwa ya bụ nwa amadi dịka onye a maara dịka onye na-enyere mmadụ aka ma na-agba mbọ maka ihe gbasara Chineke. Onye ji ọkwa President General nke DMGS Old Boys Association bụ dọkịnta Eric Anazodo, onye ọzọ gụrụ akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ DMGS bụ ọkammụta Anthony Agbata nakwa onye isi oche ya bụ emume ekele Chineke maka ọgbụgba arọ bụ ọkammụta Uchenna Nwosu kọwara ya bụ nwa amadi na-emerube mmemme agbamafọ ya dịka onye na-eturu ugo n'ime ihe dịgasị iche iche, onye nkụzi nakwa onye ndụmọdụ, bụ onye ha kọwara na mmemme icheta ọgbụgba arọ ya bụ naanị icheta ọrụ ọma niile o ji arọ ọnọ n'ụwa anụ wee rụpụta, ebe ha yọkwaziri Chineke ka ọ gaa n'iru nye ya ogologo ndụ na arụ isi ike. Na mmemme achịkọbara na be ya maka iji kelee ndị mmadụ ka ya bụ nwa amadi merubere mmemme agbamafọ ya bụ Sir Julius, onye dịbụ na mbụ n'ofufe nro gụpụta ekpere maka inyefe Chineke ihe niile n'aka, nọrọ kene ndị niile bịara sonyere ya maka ya bụ mmemme ma gwazie onye ọbụla ka ha gaa n'iru na-enwe okwukwe n'ebe Chineke nọ, na-ebi ndụ dị asọ ma gaa n'iru na-enyere ndị nọ na mkpa aka. Site n'Igbo Ukwu nke dị n'okpuru ọchịchị Agụata, abụ Joseph Egbeocha maka akụkọ ụwa ABS.